Zuteanyi. Amugo Wille. Only get a mona marry. Madame Memo, if I the moma. Yes. Iseee. A phone by album. Iseee. On your beard or chat. Bellamma. Iseee. Would you man? Would you man? Well, why am I? Because I won't find money, and I walk on our phone. Oh, yeah. So, Gloria, he will let them more. Say, maybe one in a malam. Say, Iseee. Not a country. Obramo Bolani. I am. To win him. Nobody. I am. You could fed them more. Iseee. You could fed them more. Gloria. Iseee. It got blocked. It got blocked. I love one of my body motor. What do you about him? Highest. Yes, that's why I was concerned. By my mamma. Okay, but I said about 4 9. I will have a look. You say, Nkwor. Eke. Afọ. Olie. Ya, gulo. Ya, onye bibi. Eken. Mata. Ozugozu. Ozugo. Oh no. Ozugo. Ozugo. Mune ku obrile. Ogbele. Chineke put here. Ogbele. I came with spirit. Yeah. I came with spirit. Yeah. I did not come with spirit. I came. Yeah. Loko. Ogade mo. Ogbele. Onya abo ogbele ya bo. Onowu of Iseee Asaba. Ya bara gora yo follow to akanga ko chege ni. No. Otiga mare family mu okulora. Filbamari. Iseee. Anga zu oloa. Aya. Eh? Ibo no show. Nke agba ni. Aya wo go. You go. You too much. No. Easy. I don't know why you. I'm a spiritual man. No. Ogbole na gozi ndị be n'ụbọchị nke Tata maka ndị na-agọtara ebe anọ. Anyị bubutere ihe aka anyị were gọọ ọfọ n'ụbọchị nke Tata. Mana anyị nọ n'elu ya. Manna anyị ukwu abata ebe a. Wee were aka ya. Wee gọbazi ọfọ ahụ anyị karị gọta Tata bụ ụbọchị nkwọ ụbọchị birthday. Otu aka anyị si debe ya, o wee were aka ya. Onye abịa bụ second in command n'Iseee Asaba. Obi obodo owelu ya bụ ogbele ani ya ndị nwe obodo anyị nọ n'ime ya. O webụ na ọdapụta n'ụbọchị nke Tata na ọ bịara inye anyị ngozi, anyị akpọ ya na phone, ọ kpọrọ anyị na phone, anyị na-ekwuru ịbịa nothing no akwụrụ ya na moto bịa. Ọjị aha ka anyị debere ihe niile onwebe nke anyị mere eme, o were aka ya mee ya. Ya bụ n'ụbọchị nkwọ Tata dịka ị na-afụ nna anyị ukwu ebere igozi taa, ihe ọma ọ sị ka o mere anyị o bu n'obi churi ụra o jiri bịa ebe a, ọ ga-emekwere gị nwa ebe ọbụla ị nọ nakwa ihe ahụ ọ na-agọ n'ọfọ. O bịara izu n'aka n'aka anyị ji akọta ihe ọma maka na aka tere nzugharị etu unyi nke pụtara na ihe ọma ka aka anyị ga-ete n'ụbọchị nke Tata. Ya bụ n'ụbọchị nke Tata bụ ụbọchị nkwọ na onye ọbụla o mere onye ọbụla ka obi dị onye ọbụla mma site n'ọfọ dịka ọdịnala siri dị na-abụrụ ịgwọ ọgwụ. Ihe o mere kịta bụ ngozi nke si n'ime a na obi ya ka ọ bịara nye gị ihe ọ tetara n'ụra agwa ya bịa gozie unu ọ bịabara onwe ya. Ịfọ na ile anya ịfụ na ihe ọma ihe aha ibu n'obi na ihe anyị chọrọ ka Chukwu mere Chukwu emekọchara na ya. Ya bụ ebe ọbụla anyị nọ n'ụbọchị Tata bụ nkwọ ihe a nna anyị ukwu a gọrọ anyị n'ọfọ ọ ya ga-emezu na ndụgụ dịka anyị ga-abata ụlọ Krismas otu esi ikpe anyị nzu ahụ ekpere anyị ga-adịkwa n'ọbụ aka gị ga-adị mma, aka gị ga-adị ọcha, ihe ọma ga-emele gị. Aka tere nzu a na-etu unyi ị gaghị ezuru ihe ọjọọ, ihe ga-efu ga-abịa ifu na mbata ya na-abata maka emume nke ndị ụka akpọrọ emume Ista. Otu aka gị si maa mma dị ọcha, aka tere nzu a na-etu unyi i wee were ya nata. Mgbe ị ga-anakwa ana aka gị ga-adịkwa otu a. Ọ ya bụ ihe nna anyị kwubiri mee ndị niile n'ebe a. Ya bụ na nzu ekpere ka onye ọbụla were fụ ihe ọma ji erute mmadụ ọbụla siri ise, mmadụ ọbụla na-abata ụlọ ihe ọma nzu okpere anyị taa a ga-ekpegbu ya n'ime unu niile mana mpụta mana ihe na ụnụ ga-anata ụlọ ahụ na ọya nke ọma na chiga na agaghị aka akụkọ ọjọọ ọbụla. Anya ọbụla fụrụ ụnụ ga-adị ka anya fụrụ ugo, anya fụrụ ugo ya yere yere ugo, a na-akwa n'ugo, a na-afụ ugo kwada, ị ga-adị ka ugo. Onye na-eme anyị ihe ọdịnala anyị na-ele anya abụ ya bụ onye anyị akpọrọ ya na fon anyị nọte nọ oteta ụra ọbụrụ anyị nwaka obu n'ubi otu ga anyị karịa ịga ọfọ anyị na-eme kọl kpọọ onye nwaka ọbịa edekata eje weta fon na ya anakata eje butekwa kamera
ọfa adịrị agọbe ya ịwọ ile anyị fụ na mebe nzu nka the man osi nnọọ na biya ya bụ onye na-elekọta obodo anya osi nnọọ na biya na-anyị ka obu n'obi ọ bụ ebe a paakị moto ya na ụmụ ya a sị nke ihe ọmasị otu aloketi ego ebe ọbụla ị nọ ọgaranya nwoke kwa nnukwu mmanwụ na-enye jide onye nke emetara nga onye ọfọ mụrụ onye mụ na gị alaikiri m ya Not a guy. I'm a witch. I'm a witch. I'm a witch. I'm a guy. Witch Gambo. I can see. I'm telling you. Iseee. No, this is my in-law. This is my last boy. Ibabia. What about it? What about when? What are you doing? Nkwor 9. I got on a Nkwor 9. If you boy, you know, when him, Bonnie Big. Okay, one year, Adabo, any year. I want to block him. There's a spirit that controls me to come to the house. Now, one okay, boom, sir. Hey, better here. And the money's a better idea. You got me? You never be celebrated. Celebration is yours in Jesus' name. Amen. When you win away, Kenapa. Oh, no, people. Oh, no. I don't want to expand. Eh? But we won't wear in Jesus' name. Down! When you're very mammy. I'm not a I forgot it. I'm on a quick woman of the spiritual. Joafa, who is my father? Eh? Over in Diana Gafu, na nyawa budio bobele. Ọka na-enyekwa anyị ngozi n'ụbọchị nke Tata mana ka m wetara gị ofe ife ị ya aghọta n'ihe ị na-ekiri na anyị debere ọfọ a ka anyị gụọ ya eri ụtụtụ anyị wee na-eme weta nke anyị amara na o nwere rizi ụtụtụ wee ruo ka a nakọtara moto paakị ya ọ bụrụ na ụgbọala ya na ọ bụrụ na ụmụ ya akwa ya bịaba ebe ọ sị na o nwere rizi ya jiri bịa ba a gwara ya bịa ka o gozie anyị ya bụ o nwere ihe anyị fụrụ taa mụ nwazi nwekwara ihe mfụ gị nwa bụ onye na-esonye m ebe a o nwere ihe ịfụ kedu ihe iche kedu ka isiri fụ ya ya bụ na asị na ofe usoro gwere ibia were maka na ị na-ekwuru ebe ahụ ọ ga-adịrị anyị mma ya bụ ebe ọ bụla ị nọkwa ka nzu ekpere anyị bụ ihe ka ọ chakekwa n'ime ndụ onye ọbụla ihe ọma niile aha anyị mere ka anyị tụọrọ ya mmanya ihe niile a nna anyị kwubira gọrọ anyị n'ụfọ ọ ga-eme na ndụ anyị ihe ọma ṅụrụkwa mmanya maka na debe mmanya na-aga-eji ya were ya eme ihe ọkwa ọṅụ ka aka ya aṅụ ya mgbe metụmanụ mmanya ọnụ ọjị gị gbara ole one 6 jesa ọjị a 6 ọjị ego kedu egbu akpa m ọjị ego okwurọra mmanwụ ka ị bụ adịghị gbakwa echokwu onye Igbo adịghị gbakwa echokwu ọgbakọrọ isii ka ọ gbara na-egi ebe a ya ọjị ego ndị Igbo na-afụrụ ya ya bụ ọjị ego ifere ofu okwu a ya bụ na ihe nna-achọ ịgwa gị nwa bụ ya n'afọ nkịta bụrụ n'obi o nwere ihe ọma Chukwu ya emeriri gị n'ụbọchị Tata somewhere na o nwere na ngalaba ebe a nọ na-agba izu ihe ọma ga-emere gị taa a na-ekwu okwu ihe ọma a na-ekwu okwu gị kịta maka ihe ọma ga-emere gị maka na ya ma na nna anyị ukwu a ga-abịa ebe a bụkwa ụbọ ji gọchakwa ọfọ ya o uche okwu niile Chukwu ya emere mụ na gị abụọ ọwakwa ọjọọ gbakwa isii nke pụtara bụ na mmụọ ya mbawanye ka ọ bụ ya ọjị ego ngwa daalụ